ọ ya ka batara ya abụ m Chizzy ani abụ Maazị Emeka ani eji m n'aka na Kpakpando a ha pụta gị ife ịkwado ihe omenala gbasara ndị Igbo ya bụ onye ọbụla tinye aka ka anyị kwadebe omenala Igbo ọkacha na Kpakpando ọ bụrụ na ilu chọọ itinye agaghị ahịa na-ele maọbụ ọrụ ị na-alụ mee ka ụwa niile mata maka ya jebe na Kpakpando ka itinye ọ ga-abalụ gị uru Kpakpando ihe ndị ka bụ eziokwu nke ịchọma ha ịma ihe na-eme n'ala Igbo dịka ndị Igbo si ebi ndụ ọma na omenala ebe anyị na-akwalite ya bụ ya Kpakpando anyị gwere chinchin n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka bụ Ekwurekwu Igba Solid FM akara ị ga-eji wee weta anyị bụ 100.9 ebe anyị gwere chinchin bụ ụlọ nke iribi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem ọkwa ebe a ka anyị nọ nwanne tata anyị ga na-ekwu uru omenala bara ihe mere ị ga-eji wee kwesie ike na omenala abụ m Chizzy ani tobel anọgoro wee na-ebuba ya na mba ụwa niile site na YouTube ebe a ka Kpakpando gwere nwanne anyị nọ na mba ụwa ebe ị ga-ejebe ilu ebe anyị subscribe wee na-afụ ihe niile nke anyị na-eme na ndị Igbo gbara ọkpụrụkpụ mmemme Igbo ihe ndị Igbo na-ekwu ka Igbo ga-esi wee dị mma ka ala Igbo ga-esi wee dị mma ọ bụ na Kpakpando bụ ebe a nọzi ugbu a Kpakpando TV anyị nọ na YouTube ebe a ka ị ga-aga nwanne wee na-ekiri ya bụ echefuna na ilma ha ebe a Kpakpando TV subscribe ka ị wee na-ama ihe na-eme na Igbo mara ka ndị Igbo si ebi ndụ ọma ọ bụghị sọ mụnwa nọ ebe a na tobel nwanne anọkwa ebe a ya bụ Amechi Ugwuele Amechikene ndị Igbo ekene m n'ụlọ na ịmana na nya anyị mere ka anyị si wee mee taa anyị abatakwa ọzọ ka anyị nọkwa anọ ndị Igbo ekene m n'ụlọ ọ dị ma ụfọdụ ugbu a ihe dị ịga n'obodo ala Igbo dị iche iche ọkachasị n'Enugu a okporo ụzọ dị ka ọ dị chakoo maka na imirikiti nọ n'ụlọ wee na-ahazi oge ha ga-eji wee jee ebe ha ga-anọ wee mee ihe ha ga-eme n'echi ya bụ ịbịa ya aka mana ụfọdụ ga-ejikwa ohere a wee na ala Igbo ụfọdụ ndị ga-ala ala Igbo biko ilue ka a na-eme nke ọzọ iwee mee gịnị soro tinye ya n'ihe na-eme n'obodo gị mara ebe a chigoro echi a na-anaghị agazi aga tupu anyị abata ebe a ma echi na-agwa m na ịga n'ime obodo ụfọdụ ụzọ niile ndị ichie ndị ochie kwara akwa ụmụ ụzọ eji agagasị ugbo agụ n'obodo dị iche iche ndị ochie ma ihe wee jigasị arụ oke na-agbagasịa ụzọ onye pụta ọ na-aga nke ya ụfọdụ ebe ahụ echichala echi ụfọdụ ụzọ mmiri ebe a na-eje ekutazi ụmụ mmiri ọṅụṅụ ada enebazizi ya ihe a bụ osinachi Chineke nyere ndị Igbo ịga n'obodo ụfọdụ ka ọkọchị dị ugbu a Chineke gọziri ndị Igbo wee mee na mmiri anaghị akọ ha eje ya ga-ewerịrị mmiri ụmụ ha na-aṅụ na be ha n'obodo dị iche iche n'ala Igbo mana ọ na-ewutezi na ihe a Chineke ji jaa obodo dị iche iche mma na ụfọdụ ahapụna ya o wee mebisịa ụzọ ada agazi ya aga ijekwa nna ụmụ ebe a na-aṅụgasị obodo ụmụ si na chi mmiri si na chi ndị obodo na-edozibu na-agbanye ya site n'okwute ụfọdụ na-esite n'aja ụdị aja dị Chineke kere ọ gbata otu ọ na-amụke ịṅụọ mmiri baa gị ahụ jụọ ahụ oyi dịka Chukwu si kee ya ụmụ mmiri a niile ụfọdụ emechichiela nke ha debe ahụ na ha obodo emepeola na ọbụzi nke ha ji aka ha gbuo gwute bụ nke na maọbụ nke ha zụrụ azụ bụ ihe ha na-aṅụzi ya mere ịba n'obodo gị ị na-alụọ kwesie na omenala ike mmiri niile ụmụ ndị asịrị ndị na-achọghị agamniru ndị Igbo ndị na-achọghị ịfụnanya Chineke ndị na-anaghị eto olu aka Chineke ji asị wee kọtọsịa wee sị na mmiri a niile bụ mmiri alụsị
ndị a niile si na mmiri ụmụ Chineke kere ndị Igbo bụ mmiri arụsị wee kọtasịa ya adịghị agazi aga ịba n'ime obodo. Biko ka Chineke wee fụ gị n'anya jee mepụsịa ụzọ a niile yie aka ka isoro ndị obodo wee dozie obodo, maka na aka ọ na ụfọdụ ọnụ ụfọdụ ga-ewere azịza ha agaghị aza be di ha, agaghị aza be ha, mana ha ga-aje za ụlọ onye isi omenala bịara abịa ụtụtụ ekule n'isi ụtụtụ hapụ ihe ha kwesịrị ime na ezinụlọ be ha. Mana ọ na-ewute na ebe ndị Igbo si na a na-esi n'ụlọ ma mara ma pụọ n'ama, na ụfọdụ bịaziri kama ha ga-esi n'ụlọ zapụ obodo ha. Ọ na-abụ nwa na ụtụtụ isi ụtụtụ eteta n'ụla n'ala Igbo, a ga-ebu ụzọ sachaa ero ya, chọọ ọnụ, mee ụmụ ihe dị aga, sachasịa aka na iji gosi gị na ndị Igbo bụ ndị na-adị ọcha na-adị nsọ. Emechaa nke azaa ebe niile si n'ime ụlọ zapụtagazi azaa ogbe ebe ebi tupu a na-eme ihe ọbụla, tupu a na-esie nri n'ọkụ wee rie. Mana ugbu a ụfọdụ maka omenala asị esi bata akọgbuola ha, kọọ ha sị ya na ime ya. Ụfọdụ ka a na-amajazikwa, ha were azịza zaa ogbe ebe ha bịa sị na ọ bụ alụsị ka ọ na-efe na ọ na-aza ebe ha, mana ọ ga-ejiri azịza je zaa ụlọ onye nsọ ma ọ bụ onye ka ha onye ekpere, onye isi ekpere ha ebe o hibere, eje ya aka zaa ya. Ọ nụkwa nwaanyị, o nwekwa ụmụaka, mana ndị okenye ụmụ nwaanyị okenye a, ndị ụmụaka ejiri Chineke maja asị na a ga-abịa lụọ ọrụ Chineke, bịa zachaa ebe a ha nọ wee na ekpere chi nke ha. Onye ahụ ahapụbe nke ya jee zachaa be onye ọzọ, ọ jọgburu dere sigbue nkakụ. Ụmụ ihe a ka anyị ga na-ekwu uru omenala bara. Amechi dịka isi kwuo na mbọ tupu anyị abata, ụfọdụ ga-anọ obodo, ama m na gị ha akwado ọha odo na ha eche gị ị ga-anọ ọha odo, ị ga-esokwa jee mepụgasị ụmụ ụzọ anyị lụtụgasịrị aka, ụzọ mmiri, ụzọ eji agagasị obodo dị iche iche ma mba na mba, ụzọ niile a emechisiela. Chizzy nwanne m nwoke, ịma na mgbe m ji wee kwue ha na ihe mere m ji wee kwuo ya bụ ka o si wee dị m. Ma kedu ka o si wee dị m? Mụ ama na kịtazi mgbe ndị mmadụ na-ada anọzi n'ụlọ a na-apụ apụ, ọ na-afịa arụ ịfụ mgbe ọtụtụ mmadụ ga-abịasị na ha gbakọrọ ọnụ nakọta. Na mbụ na be anyị ọ na-abụ ọ bụ dịka na ndị be anyị chọọ ime mmemme dịka na mmọnwụ na-achọ iti mmọnwụ, ndị pụrụ apụ anata. Mana a bịara mgbe anyị na-etote mgbe a ka ụka bịara wee na-emebisi omenala. Onye pụrụ apụ isi ya kemgbe ọ ga-anatọ si na ọ ga-abụ oge ekeresimesi. Mgbe ndị be anyị ga-eme ihe mmọnwụ asị mba na nke a bụ ihe nke ndị obodo. Mana kịtazi ka anyị na-ekwu ngwungwu wee na-echesi na ama m n'oge ugbu a, oge dịka taa na echi na nwanne echi, na ọtụtụ ndị be anyị ga-anọ n'obodo maka ntụziaka ha ga-eme na ha na-ata ihe. Ụfọdụ a na-ebidogo kpụwa n'ekwentị dị anyị, ịbatago ebee ka ị nọ, na a na-ekwu ekwucha maka ndọrọ ndọrọ a, onye jee tụzicha aka echi ka mmadụ ghara ịgba ọsọ naghachi azụ. Ọ bụrụgodu mbọchị ụka ka ị were ya, ndị na-ejekwa ụka jee ụka. Ọ bụrụ na ị bụ onye ụka, ịnata jee ụka dị n'obodo gị, marụgodo ihe a na-eme ka ịfụtụkwanụ ndị obodo na-eje ụka. Ọ bụrụ na ị bụ onye omenala, kpagharịgodu jegodu n'akụkụ ebe ihe daga adịcha n'obodo unu. Isi ha jebe ụka dị n'obodo ha, ọ ka ịghọtazi ụdị nkewa dị n'obodo. Ọ ga-asị gị na ụdị ekpere ha na-ekpe ebe a na ọ bụ otu onye isi ekpere ha si gwa na o wee ike alụ ebe a ọ na-akọ na na-akọ na, mana ọ bụ ofu Chukwu aka na ịma na ọ bụ na mbịa ebe a kịta maka ịma ebe anyị nọ ihe gbasatara ofufe chi. Mana ka m kwuo maka na eziokwu dị na ya bụ na o nwere ndị na-eje ụka, nwee ndị na-eme mmemme omenala. Anyị bụ ndị mmemme omenala na nọzi na anyị azọzi onwe anyị azọ. Mana ebe anyị na-azọ onwe anyị azọ
anyị onye na-ekwusi ike si na dịka nna kịta nwa na kemgbe mgbe m nọ Port Harcourt nnata mụ na mama m nọcha o nwere ike nsị aka m pụta nzọpụ ije o nwere ebe m ga na-eje na-abịacha ma n'ime ọhịa o nwere ebe anyị na-ejecha aghọta ụtụ o nwere ebe anyị na-ejecha o nwere ụzọ ebe anyị na-eje afụcha ụdara o nwere ebe anyị na-eje aghọtacha kashu ube ụmụ ihe ha niile mgbe anyị pechara mpe nsị ka mmarụgodo m ụzọ a ma ọ ka dị ka mmarụgodo na o nwee ebe ndị be anyị na-ezukọ o nwere ọnụ arụsị dị ebe dị etu a dị etu a ka m fụgodo ihe dị ebe anwa o nwere ebe anyị na-atụcha ụjọ mgbe anyị pere mpe ịga maka akụkọ a na-akọ nsị ka njegodofu kịta onye na-ede afụ mmadụ ebe ezumezu a niile dafụ o nwere obodo ka nwere ebe a ka na-anọkọ n'ogwe ịnata ị na-ajụ ese nwanne gị ị na-ejebe agbata obi asị aka eke unu mere unu na-anọkọ ọnụ onye ama ejiwe na-asị na onye na-echi ya emechi ihe a na-etulite aka zọpụ ije jee jụọ agbata obi ka ha dị ọkwa ewu ụmụ mmiri a na-ekwu na bonu mmiri adọrọ na be anyị enwero mmiri mana enwere ebe a na-anọgide mmadụ eje buru mmiri chọọ ebe a maka na obodo ọbụla nwere ọmụmụ gbogbo tupu abịa gube anyị o nwere mgbe nke a dọrọzi na ba onwe ihe ndị be anyị na-akpọ ogele ihe anyị na-akpọ ogele a bụ maka mmiri adọrọ na be anyị abụrụ ndị obodo mmiri mana o nwere ebe ide mmiri ada ekpo ihe ndị be anyị na-eme mgbe anwa bụ abịa eje chọọ ebe mmiri na-adọkọ jee akụkụ ebe anwa gwuo ezigbote onunu gwuchaa ya onunu buru ezigbo ibu techaa ya tee ya mmanụ mechaa ya ọ dị mma mmiri na-agbananya ya n'oge udu mmiri gbanacha ka kpuchicha emesicha ebe anwa ụmụaka ga na-asụ ụmụaka ejekwana mgbe anyị na-etote ọfụ ejekwana eje ịdakwunye a ga-ahapịa mgbe ezigbote ajọ ihe a mgbe a bịara na ajọ ọkọchị pụtara mmiri adọrọzi maka be anyị ebe ndị obodo na-eje ekute mmiri ebe mmiri na-ekpo ekpo kacha dị anyị nso bụ n'agụ opi o tere ezigbo aka nke a bụ ị ga-ebido n'ụtụtụ jegide ma ọ bụ na-ekpo bụ ị ga-ejegide ije nnata chiejie ya bụ mana o nwere ebe anyị na-edosa mmiri na ite akụcha ite ebe anwa mana mgbe anwa ndị obodo na-enwe ya oru mgbe a ga-ejekwa ya bụ mmiri ụmụ nwaanyị na-eji ya wee na-emecha akwụ eji emecha dị iche iche oru mgbe anwa obodo asị ngwa na orugonu mgbe a ga-eje kuru mmiri ije imeku karịa ka onye ọzọ ga-ekwu ekucha echikwa ma nwanne echi eyikwa ọzọ eje mana kịta o nwere mgbe a na-abụ efu ka m gwa gị Chizzy mana mmadụ na-aga kịta fụ ụdara si n'elu ụdara daa ada atụtụsị o nwekwa ihe ọzọ a na-aracha ọ bụrụ nje na-etinye gị ọgwụ o nwere ihe a na-akpọ ụvụrụ na be anyị mgbe anwa ụvụrụ a o nwere ndị na-atọ ezigbo ụtọ ụda a na-ekpori ya na-ata kịta nwere onye ga-agagide emetụ ya ka ịkpọsị gị ihe niile etinyecha gị ọgwụ ihe niile ndị ajọ mmadụ ebe mmụọ ọjọọ na-ebi maka ka esi wee mezi be anyị mgbe anwa ndị be anyị bịara bikọ ọnụ ewee ka ndị a na-amụ ụmụ a na-abịa na-abawanye ebidozie bibezie bipụ ihe a meziri ndị bizi na ebe ebidoro na mbụ ụfọdụ anwụchawago ebe a niile agbachicha onwere onye bi ebe anwa ya anyị na-akpọ ya bụ ụlọ a na-akpọ ebe ndị mmadụ obi agụ ebe ndị mmadụ bipụchara ebipụ ụfọdụ na-abụ ha na ụkwụ ha ama afụ ụlọ ha anwa ụlọ be ha anwa ebe ndị mụrụ ebe nna nna ha biri ha wee si bipụba ebe ha bichazi kịta ana ụmụnna nwe ma osisi ndụ ụmụnna nwe o nwere ndị bụchazi ọkpara na mpaghara ezinụlọ ha ọkpara nwere dịka osisi ọ ga na-eri dịka ọjị o nwere ike asị gị na ugiri ya n'ọnụ nwe ya n'ọnụ bụ ndị ga na-arachazi ya n'ọnụ nwe nka n'ọnụ nwe nka ụfọdụ ejenube ka ha fụgodo ihe a ọjị nna gị kụrụ nna ya taa ya n'obi ebe ha si mụta ha echie ihe anyị nọkata ijegodu o nwere ndị ụfọdụ siri ndị nọ n'ụlọ unu na-etewere anyị erecha esi ka ego na-eke unu nwetara na akwụ unu na-egbu ego na-eke unu nwetara na ọjị unu enye gị ego wurugodo ofu ụbọchị ị nara jegodo ebe ahụ na-egodo anya n'elu osisi a ka ịfụgodo osisi a na-enye gị ego ya
jegodo ebe a ka ịfụgodo etu ebe a mụrụ nna gị ebe a mụrụ nna gị ebe a ka ndị ichie unu ebe a ka mkpụrụ obi mmụọ ndị bụ unu nọ ka ijegodo ka ịfụ ana bụ unu. O nwere obodo enwero ebe ha siri wee bido biri pụwazịa ebe tere aka ha bicha ya ka m na-ekwu na onye na ọ bụrụ na ị na ebe ị rụrụ ụlọ ịma na kịta ka ndị mmadụ bịa na-agbanwe ụfọdụ zụwa ala na ya nara o buru moto na-emepe ụzọ ya ọnya banye ekpochie ọnọrụ ndị bi n'obodo na-abịazi na-asị ya nnọọ a na-abịa asị gị nnọọ ha ga-asị gị nnọọ asịcha gị nnọọ iwe iwetacha ihe iji wee nata ị ga-azọpụ n'ụkwụ ka ịfụgodo ka obodo si wee dị ka ịfụgodo ka be unu si wee dị. O nwere ụzọ na-echi echi kere ugboro na ị gabara ebe a ka ịfụ ihe mbuze na ide mmiri megoro n'ụzọ. mana amechi ịmana na oge gboo ka esi edozi obodo ewegasị ụmụ obodo ndị ọgbọ ndị ntorobịa ndị ichie apụta na-eme nzukọ a na-alụ ọrụ ụzọ ewe oge apụta ọ bụrụ n'oge udu mmiri ewere ebe ihe agbachara akwa ogene apụtara chọọ ndị be anyị ka na-arụ mana ihe m na-ekwu bụ ugbu a abịazi chịkọta n'ihe niile wee were eze obodo gasị wee ndị town union na-ama ọrụ ha ndị eze ọdịnala oge niile na-asị na ama ha ọrụ ha mana ụmụ ihe a niile ụfọdụ ihe ha kwesịrị ịda ụfọdụ na-arụ mana anyị ma na ihe bụ nsogbu bụ mgbe ezigbo ndị okenye na-edu obodo nnupụ isi adị ịfụnanya na-adị nkwanye ugwu na-adị mana kịta onye kwesịrị ịbụ eze n'omume na iru eru na ihe niile ọ pụta ọ bụrụ eze maka na o ji ego amakwanyere ya ugwu erubere ya isi ewe ebe ndị obodo si mana ụfọdụ eze agaghị amada ebe ha si ebe ha niile si wee bata n'obodo anyị jụọ ha ajụjụ. O nwere mgbe gboo ị ga na-aga ifu ezigbote nnukwu osisi agbara ọmụ asị o nwere mgbe ga-akata njụọ nna m si ya kedu osisi a ukwu ube maọbụ ngwu maọbụ uroko ka anyị si akpụ ya agbara ọsị m n'ọkwa ebe a ka ndị be anyị si apụta ụwa. Ọ bụrụ na osisi a na-amụ mmadụ mana ndị obodo kwekọrịtara na ebe a ka anyị yiwere sị na Chineke anyị rute ebe a na anyị kwụ dị nsọ na anyị kwụrụ ebe a na anyị amarụgo na ya kwụrụgo n'iru Chukwu ka anyị na Chukwu kwuo. Ọ bụrụ na ụlọ ụka dị nsọ ebe ewepụtara sị nọ nsọ ya na-akpụ ya ha ebe sọrọ ha rụọ sị na anyị consecrate gị a gịnị bụ consecration na-eyiwe gị ya n'ụdị dị nsọ. Ndị obodo wepụta osisi maọbụ akụkụ anọ ọbụla masịrị ha si na ha eyiga ebe a ka ọ bụrụ ebe nsọ. N'ike na-agụ Baịbụl ije na Old Testament ịfụ na ndị Juu ụmụ Israel na ha ga-agbakọrọ nwee ihe dị nsọ dịka Ark of Covenant ihe ha mere ha ji wee nwee nkwekọrịta ha na Chukwu ji nwee nkwekọrịta na ihe apụta na amarụgo na Chineke apụtago na akwụrụ n'iru ya na amarụgo na akwụ n'iru Chukwu. Ịma na omenala ndị Igbo dịka omenala ndị Juu ndị be anyị ga-apụtasị na osisi a maka ya ga-eji wee were ihe dịka ngwu nwere ike ịnọ narị afọ ise na-agba na-eto ya bụ ndị na-apụta na-ana ha ka nwee ebe ha na-anọ ebe ha na-eje na-amata ya ka ọ ghara ịbụ na oru echi onye asị na ebe a oru nwanne echi asị na ebe ọzọ ka ọ bụrụ ofu ebe onye mere abịa sị na ọ dịka ugwu maọbụ mmiri maọbụ dịka osisi ihe ama na ma chifo ji ebụọ chifo ihe a ka dị ebe ọ dị onye akpatara ọtụtụ oge eji wee na-ewe ụdị ha wee na-atinye dịka mmụọ ndị be anyị na-agụ bụ duhu mmụọ onye akachacha mmụọ niile dị na be anyị nke a ka ndị obodo kwekọrịtara na iru ebe anwa na ịnọ n'iru Chukwu ebe ọ dị bụ n'ugwu. Ị na-aghọta ụfọdụ ọ bụrụ ndị ọcha o nwere ihe dị na be ha ị ga-ajụ ọ ghara ịma dịka nwanne anyị nwoke Charles Ezugwu bịagoro ebe a wee kwuo maka mmụọ anyị o nwere akwụkwọ o dere maka ohodo kaba agụchara m ya nwere ya mgbe aka na Port Harcourt wee na ụmụaka ma ebidobe egụwa ihe ọfụma na-agụrụ ya kịta nke izizi agụchaghị ya nsị ya na ama m na ịnọrọzi n'ụlọ wee too mana nekwa ajụọ gị o nwere anọ m ebe a nyaa otu nwatakịrị abịa
o nwere onye ọ na-achọ o wee sụọ asụsụ ọ bụrụ na Nsụka ka ọ na-asụ nsị ahụ bụ onye ebe ọ sị na ya bụ onye ogbo Aba nsị ahụ na ịbụ nwanne m nwaanyị maka isi wee bụrụ nwanne m nwaanyị na ogbo Aba na oho Aba bụ nwanne ha na Obimo na Nsụka m wee kọwarịa si ya na ọkwa ofu nne ji ohodo ogbodo na Obimo m wee sị ya na Obimo na nna nke ya dị iche mana ofu nwaanyị mụrụ ndị ha na-atọ wee kọwarịa sị ya na o nwere mgbe ndị obodo ite ada anụ onwe ha o wee bụrụ na onwe ihe mma maka be anyị njụ ya sị ọma ha ọ sị na o nwere ka ya si wee nụ isi ya na ị na-agị jụọ ụfọdụ mmadụ one ma maka be ya ya aka nji were ekwu na ị na oge ọbụla ị nwere efe wee na dịka ị na-atụzicha aka kpagharịgodu ka ị mara ka bọọlụ si wee dị ọ dị ma ị na-aje kpagharịa dịka Amechi si kwuo unu enweghị mmiri mana Chineke gọziri anyị na-agba anyị wee gosi anyị mmiri gboo ndị be anyị na anyị were ihe dịka owere ụba wee ihe dịka ịga na be anyị were esụ anyị were aduru anyị were na ogbeke be anyị wee ụmụ ojikwu anyị nwere mmiri ụmụ ahụ niile bụ mmiri ma ọkọchị ma udu mmiri ha niile anyị were ma ụmụ ogbeke ihe ha niile ka dị ebe a mana ihe na-ewute dịka isi kwuo ụzọ ada agazi ya ụfọdụ n'ime ụfọdụ mmiri a niile emechisiela ya maka ụfọdụ gafezie ebuzi mmiri a na-edebezi agban ma ogbeke ma ndị niile bidebere ya na-abịa ekwu oge a wee na-eme ihe ịgafezi ya ka m kwugodu sị na ọ bụrụ na nkịta na ndị mmadụ na-edobezi agadaga udu mmiri eji aghọtakwa mmiri ahazi mmiri edosa mmiri n'ụlọ na dịka na ọ nwere ike ịbụ na mmadụ ịta afụfụ ije chuwe mmiri nwa ha na-ekwu ka eje chuwe mmiri idozi ọcha akwa na-eje ebe ahụ egwu mmiri dịka mmiri ekwe gafechara site n'ime agban wee banyebezie n'ime ime si ebe mana ọkwa nwere ike ịsa arụ maka o nwere mgbọsị njere Nkanụ na nke o nwere oyi nwoke onye anwụgo kịta mụ na ya so wee jee ebe na be ha o nwere ihe mere na be ha ọ dị nke ọmụmụ anyị eje na be ha o wee duru m jee si m na ebe a anyị je na mmiri nwa ịsa arụ ọ sị m na ebe a ka ụmụ nwoke na-ana asa arụ na ebe nke ọzọ ka ụmụ anyị na-anọ wee sị m na o nwere ihe ga-emegide nwoke afụ nwoke nso ebe ụmụ anyị na-anọ na onye kpatara na ụmụ nwaanyị na-eru ebe ahụ eyipụ akwa maka na ha ma ụdị ihe a na-enye ọzụzụ iwee mata ebe na omenala na ihe a bụ iwu na mana kịta ịkpọrọ ndị nọ na ebe obodo mmepe wee ruo n'ọgụ na-agwa ya ị ga-afụ onye omịpụ ofu onye amịpụ oje na-enyo maka na o nwere ihe ọ bụrụ ya wee na-asị na ndị be anyị na anyị erufugide na-emezi nke ndị agbara ọfụ o nwere ozi ihe anyị ma nna oge ọbụla m kpọrọ ụmụaka m na mụ na a na-akpagharị ka ha fụ nsị ha nekwa o nwere mgbe esi aka ngosi unu ebe m jere akwụkwọ ebe tifo nsa arụ were ọkpa mụ amaghị ya akpụ ụkwụ wee gagide ihe a na-agba ọsọ na-aga ruo n'ụlọ akwụkwọ anyị eje ya otu ụbọchị jee nata Amechi gịnị ka iche na awọm ihe a niile na-eme nchefu ihe niile anyị na-echefu maka na dịka anyịwa esụ be anyịwa sụchagbuo ya mmiri kwụọ azụ n'ime ya ewe ebe nke a na-aṅụ aṅụ ebe a na-asa arụ ebe a na-emegasị ụmụ asa akwa na ihe ndị ọzọ gịnị bụ awọm ihe a niile na-emechichi ugbu a awọm dị na ya bụ na omego anyị na-agbazi ofu mgbe anwa ị nwere ike ije ikute mmiri ị ga-eji wee sie nri abalị ifu nwanne gị ifu agbata obi gị na-ewere ohere anwa wee kpaa nkata wee kwukọọ mee ihe dị aṅa ị na-anụ na-anabakwa ọkwa ifu na enwe ike sị ka anyị nabagodo na echi na ama m na ị ga-abịa mmiri ọzọ ka anyị agba nkata ụmụaka ha kpọkọ onwe ha jewe mgbe ahụ anyị nọ na obodo oruo na mgbede anyị nata akwụkwọ oruo na mgbede anyị ga-eje gbaa bọọlụ bụ ihe ndị oyibo mana anyị gbachaa bọọlụ onwe mgbe anyị ga-agbagide bọọlụ ruo mgbe anyị ga-eje jee egbute ndị ewu ndị akwụkwọ ewu ga-ata anyị cha niile na anyị ụmụ nwaanyị o nwere ike ha na-asị na kwa Satọde ọbụla na ha ga-eje sie nkụ ha yiri na igwe dịka ụmụnne anyị ụmụ nwaanyị
ndị anyị tọrọ ma ndị tọcha anyị a na-ayị n'ọgbọ ndị ọgbọ ọbụla maka ha si eje nke ha nwee ike ruo 5 10 jewe n'ime ọhịa jee kpatacha nkụ ha nwere ike ịnọ jee n'ụtụtụ nata n'oke oge mgbede eburu nkụ a dosecha a ga na-eji ya na-esi nri nwee ike iruche otu izuụka ịbụọ mana mgbe ha ji apụ ihe a na-akpa nkata ha na-amụ onwe ha na-afụ onwe ha n'anya mana kịta nwanne amarozi nwanne maka na ọ bụrụzi mgbe ahụ a ga-abụ anatacha arụcha ọrụ ije ebe onye ọbụla anọ na-akpa nkata na-ama njakịrị mgbe ahụ ama njakịrị a na-amụ amụ kọọ gị ọnụ n'ụdị njakịrị a na-amụ amụ dị nwa akọrọ ọnụ n'ụdị njakịrị sorokwa na-amụ amụ mana kịta ịmụta ihe ị marakwa ka esi eme anịta ayara mana kịta o nwere ihe mmadụ ga-agwa gị anụbọgụ itibe ihe maka na ọdịrọzuru na asị n'imego m insọlt ka ị ga-agwa m ụdị okwu a ihe na-eme ekwutu ihe o chetara m akpụ ekebe anyị n'oge gboo ebe a ka ndị ichie ahịa ahụ ka dị ugbu a mana ndị ọgbara ọfụ ndị omenala ebugoro akụkọ wee sị ịma na ụbọchị ụka dịka ha si ghọta nke ha na-enweghị ihe a na-alụ mechie afịa be anyị sọsọ ụbọchị a na-anaghị azụ ya na gboo bụ oge eke ebe a ka ndị ichie ndị okenye ga-apụta ana m ekwu ya na mgbede mmanya ọcha nkwụ enu ụtaba abịa na-atụ ụtụ iji gosi na omenala Igbo bụ omenala ịfụnanya omenala ịdị n'otu omenala na-afọ onwe ya na-ejikọ aka eme ihe atụ ụtụ ka ị were tụọ ewere ofu iko na-aṅụ mmanya na-ama njakịrị na-ekwu eziokwu na-emegasị ọnwụ ijecha agụ mechaa ọkọchị ugbo mechaa ihe niile na-eme na mgbede ndị okenye ebe a ka a na-apụta ndị ụmụaka were ebe ha ga na-egwu egwu nke ha na-agba tontom dịka isi kwuo ha ewu ebe ha na-agba tontom ndị okenye ha nọrọ n'akwụkwọ nke ha na-ama njakịrị na ụmụ nwaanyị na-azụ afịa ha ihe a niile abụrụ ihe eji jikọta aka ọnụ na-emekọ ihe n'otu ị na-ama nwanne gị na oge a ka ị ga-ekwu mkpa gị oge a ka onye ọbụla ị na-achọ oge a ị ma na ọ ga-agapụtarịrị na akpụ eke wee mee mana ọ na-ewute ugbu a na ụmụ ihe a niile adịghịzi nkewa wee karịa ọ dị ma ọ bụ omenala ka anyị na-ekwu dịka unu na-asị asị na unu chọrọ ịga na-eso wee tinye ọnụ ya anyị egbuwago ya cheta na isiokwu anyị na-ekwu bụ uru omenala bara n'ụbọchị nketa abụ m Chizzy anyị ga-emepozi ekwentị anyị yọrịsịa nkwụ apụta anyị emekwa ekwentị ka i wee soro tinye ọbụ ọnụ na ya abụ m Chizzy anyị na-abịa onwe egwu ihe ebugoro mmụọ nsọ karịrị akarị ọ dị ma amechi maka na ụbọchị ama m na ị na ha achọ ịgbapụ ọsọ ka ijebe ịhazi ihe ka i wee gaba kedu ndụmọdụ gị na-enye na ndị a na-ajụ omenala ma na-ebute nkewa site na otu ha si anabata omenala ndị mba ọzọ wee sị na ha na-eme onwe ha icheta n'oge nwanne anyị nwoke Chinedu Ọfụmata bịara ụya ọ gwara ụwa na alụsị bụ ihe ọma n'ụbọchị na-adịghị anya ọ ga-abịakwa ịba wee kọwaa ihe o ji si na alụsị bụ ihe ọma n'ala Igbo na onye na-eme omenala bụ onye na-edebe aka ya ọcha na ndị omenala bụ ndị na-eme ihe ọma ihe ndụmọdụ gị ka ị wee gbapụ ọsọ wee jebe ọha odo nwanne m nwoke ihe na-agwa ndị be anyị aka na m ekwusi ya ike o nwerekwanụ na ihe karịrị ụnụ o nwere ihe karịrị ebe onye si wee pụta be mmadụ bụ be mmadụ ndị Igbo si na ebe onye bi ka ọ na-awachi mana ịwachichakwa n'ebe ibi o nwere ebe isi wee pụta o nwere mgbe a da-anwa wee nie mmadụ ebe ọzọ na-abụrụ na be nne ya ma nwoke ma nwaanyị maka na o nwere mgbe nwaanyị na-abụ nwụọ na be anyị esi na be di ya buru ya na be nne ya nie ebe ọbụla nwoke nọ wee nwụ a ga-ebunatarịrị ya na be nne ya ma nwatakịrị nwụrụ anwụ a ga-esi ọnwụ ka ebuna ya na be nne ya nie ya ebe ahụ maka na ebe a ka ekwenyere na chi ya si wee nye ya ụzọ ụwa wee pụta na ebe akwa ka ọ ga-eje nnachi ya azụ ya na nne nna ha anọrọ wee na-asị biko
na uche anyị ga na-eru n'ụlọ na anyị ama gbarụkwa ferekwa bụrụ ofeke fere isi na-etinye n'ọhịa na-aga na anyị na oge ọbụla ị nwere ohere na n'ụlọ jụọ ase o nwere ndị hapụrụ n'ụlọ ka ha si echekwa obodo o nwere ndị na-eche nche o nwere ndị na-arụ ụzọ na ọ bụ na udu mmiri ruo ma mgbe ọbụla a ga-arụzi ụzọ o nwere ndị na-ahazi jụọ ha ka ha medobere ọ bụrụ ihe gbaa ha ume ọ bụrụ na ọnwa nchọnchọ ego gị ka ị ga-achọrọ ha ka ha wee na-eme ọ bụgodoro ịnọkọta ije onye abụcha onye tọchachara na be unu onye bụchazi onye isi ka anyị si wee na-akpụ ya ọkpara dị ọkpa ma ọ bụ ha na be unu ichie jegodu ji ekene ya ọ bụrụ na onye ga-ekwe gị na igoro mmanya ọkụ wee narịa sị ya papa na asịkwanụ ka ọgọrụ gị ọfọ ikpopụ mmanya gị na-anwụ mana ama m na ihe a na-ekwu na ụfọdụ ga na-asị onye a na-ekwu gịnị ndị a bụ ndị na-achọ onye ha ga-egbu ọ bụrụkwa na etu anwa mana ị na-akịta ị ga-ala ike ije na nke pastọ na oru ụbọchị ụka ndị ga-anọ mbọchị ụka ihe na-anụ na anụ obodo na a na-eje na masị bụ 7:30 masị bụ nke na ọ na-eje na ndị na-ejecha ụmụ ụka ndị nke ọzọ eje kedu ugbu ijuga ese ka bunu si wee dị maka ihe ji wee na-ekwu ya bụ maka na ihe a bụ ihe na-eme anyị ji wee gbasasịa ka anyị nachiwe n'azụ jikọọ onwe anyị ọnụ wee nwee ịfụnanya ị ga na-asị na ịfụnanya adịrọzi mana anyị nwa ji aka anyị wee chụwa gị ya n'ọhịa biko ana m ekene unu ma onye na-akwa unu ma ihe anyị ji maka ya na-ana ọkwa maka ka obodo anyị obodo wee dị mma onye ọbụla pụtanụ ka anyị mezie obodo anyị ka ọ dị mma ka itinye aka n'akwụkwọ wepụta onye ga-achị ga-eme obodo a ka ọ dị mma ekene m n'ụlọ kenere anyị ndị ọhaodo ndị ọhaodo ekelechi m n'ụlọ na-aga alata m unu amagwanụ ga anyị kwudobere m na-amagwa anyị medobere na ọ ga-abụ echile anyị ka a ga ọja adị ọ dịghị na mmanụ nụ na anyị ayago nwe anyị ekiri onye ọzọ ọjị na-adịrị anyị oyi ana m ekele gị Ruben Asọgwa ana m ekele gị Charlie Ezeugwu ekelekwa ndị niile bụ ndị ịmara Chidi bọchị anyị ji igwu anyị hụ maka na echara autonomous community na ụbọchị anyị ji anabata igwu anyị na ụbọchị ọbụla iji anụ igwe nke anyị bụ igwe ochie igwe okechukwu igwe anyị abụrụkwa obere igwe igwe ada aka ibe ha igwe ada aka ibe ha mana igwe ọfụ ka a chọrọ ikwu maka na igwe anaghị aka ibe ha dịka igwe ọfụ ewe n'iwe mana igwe be anyị ana m ekene gị igwe okechukwu na ọ na-awa obodo igwe na-ezoro ọha nke abụọ ọ ga-adịrị gị mma dịrị ndị ogbeke niile na mma ogbeke na ukuruta na agba niile na mma ama m na ihe niile na a ga-eme ya n'udo n'oge na-adịghị anya ma wuchie na agba Chizzy ka m ga-anabiri gị aka nkene igwe anyị ọfụma igwe elekt anyị igwe ofe anyị bụ injinia Hyacinth Eze ezigbo mmadụ ịma na mgbe anwa ịma na ọ bụ injinia ọ na-aza Hyacinth mana kịta ọ bụ mgbe ọ ga-apụta anyị afụ n'aha igwe ya ọ hazie igwe ọfụma tupu na-ewepụta ya ka unu kwesịrị ịjụgbazi ụmụ ihe na ọ ga na-amekwa ụmụ omenala anyị na-abịa anyị nọ na-eme onye abụ anyị ga na-adọwa okwu akwa mbọsị anyị ga-eje ọ ga-anabata gị efu na anyị nwere ezigbo igwe na anyị nwere ezigbo mmadụ onye a na-agwa gị ha iwepụta ya mgbe ewepụtara ya o nwere nsogbu o nwere ihe dịka na a na-eje were gbawa izu ma ọ bụ na ọ pụtara sị na ọ dịrọ mma ịma ihe mere ya maka na ezigbo mmadụ onye eziokwu onye bụ onye ọ ga-abụ ọ na-agafefu gị ebe dịka mụ na gị nọ ọ bịa ebe anwa ọ sị dị anya keka unu nọ ka mmadụ na-eme mmụọ ka a chọọ ihe a ga-eji were aha nwa na-agwa gị eziokwu onye a bụ ezigbo mmadụ igwe ọfụ anyị Hyacinth Eze anyị na-ekene gị ama m na ị na-ahazibe anyị echara ya na ndị Town Union ewepụtakwara ọfụ ha ncha niile ga-eme na a ga-ahazibe anyị ọfụma mgbe Chizzy ga-abịa ọfụ na achara ohodo ọfụma na-ekenekwa onye ndu Igbo etiti bụ Honorable Malaki Agbo nwata Chineke ji wee chọọ anyị mma ji wee na-eme ka ọ dịrị anyị mma anyị na-ekene onye ọbụla
ọ ga-adịrị unu mma ndị ohu ise ọ dị ma otu aka mechi ga-eji wuchizi ya bụ ọhụdo ọ na-ana ome nwa mbugharị nke m mbaba agbanị na ogbeke anyị ji hazie ihe amechikerere m ndị bụ unu anyị na-abịa abụ m Chizzy ka anyị bịakwanụ
ọma atụlọ mala atụlọ ofeke ofe isi anọfịa ka bụ ego anyị sị ka ị wee gee ya ote narị gboo show promoter kwụrụ nkwa mana nke na-emezi ugbu a karịrị akali ọ bụ na show promoter na ịma nke na-eme ugbu a ị mara na nke a mere oge ahụ na ọ bụ obere ife omenala mara mma onye ọbụla mebe omenala na ọ bụ ebe dị nsọ ụmụ Chineke na ezigbo olu ndị na-asọ alụ nsọ ọ bụ na omenala ka ị ga na-eme ị na-ebi ndụ dịka Chineke si kee gị ọ bụ ndị na-efe ezigbota Chineke chi nke mbụ chi nke a na-agwa ya ọgwa dịka chi si kee ha ihe ọbụla ha na-eme ya site na chi ihe chikere ha ji ya edozi obodo jiri osisi chikere ana chikere ụmụ ihe niile chike mmiri chikere jiri anyị edozi obodo mere na ha na-adị ogologo ndụ n'oge gboo ugbu a ha gwa n'ihe niile ọgwa ụfọdụ na-elezi nke ha omenala ha elesi ndị ọzọ na-akọtọ nke ndị ọzọ anyị abịaghị ịkọtọ nke ndị ọzọ ihe anyị na-ekwu bụ ekwuchi nke anyị ike ịma na ọ na-ewute ụfọdụ ikwu ha na ị na-eme omenala si na ị na-ekpe alụsị na ọ bụ ajọ mmụọ na ihe ndị ọzọ ọ naghị ewute anyị maka na imirikiti n'ime ha na-agakwa ebe a ha omenala ndị abịara abịa ebe a ha na-ekpere chi nke ha ewere ka ụlọ ụka nke ọzọ ka ha emekarị ihe ịtụnanya ọ bụ na ha anaghị emeta ha sịkwa na ndị aka ha emekarị ihe ịtụnanya na ọ bụ ekwensu ka ha na-efe o wuteghị anyị ọnụnwa mazi ị ga-anụ ebe ụfọdụ asị gị na ije ebe a na ihe dị egwu na a na-eme ihe ịtụnanya dị egwu ndị nke ọzọ asị gị mba na ebe ahụ a na-eme ihe ịtụnanya ma mmụọ eji eme ya mmụọ ọjọọ wee na-asịzi gịnị na-eme na ụfọdụ na-eburu ihe ọma mee ọ bụrụ ekwensu ka ha na-eyi otuto mba ọ dịkwa na omenala ihe anyị na-efe bụ Chineke ezigbo tachi chi dị nsọ anyị wa dị nsọ abụ m Chizzy na-ekwe akara ekwentị ga-eji weta ọnụ ozugbo ihe anyị na-ekwu bụ uru omenala bara kedu ihe iche na omenala ụfọdụ na-anaghị eme ugbu a na ọ na-anapụrụ anyị dịka ndị Igbo 09023111009 maọbụ 09097711009 ya bụ 09097711009 ị nwekwara ike ịkpọ anyị na 09023111009 ka anyị were okwu n'ozigbo onye na-akpọ odogwu na ogbu nka nde ka imel gaa n'iru nwanne m ọ na-anọ ohodu ihe gosi agbapụta ebuchacha were ihe ngwọ ka eji ebuwacha akpụcha were eme ihe ọwa mmiri ebe mmiri jiri agbapụta ahụ ihe ebe a mmiri anwa ihe a na-akpọ ya ọbị nwa ọcha so ọkadụ ebe ahụ ugbu a ọkadụ ọjọọ ụgụrụ ịba ala mmiri ahụ ochie mmiri ọkụ maka ime ebe o si agbapụta Chukwu ebube ochie mmiri ọkụ Chineke anyị ebube ahụ ebe a na-ekwuru ọgụrụ mgbe o yiri mana ọ ga-ahụ ọ na-echi mmiri ọkụ n'onwe Chineke mara ihe ndị ụwa chọrọ oge ahụ yes hey mana ndị kịta ibe ọka dịkwa kịta mmiri gbara anyị osisi ma anyị nke ahụ nke eji iwere baf daisi ihe eji ekwu mmiri kuru mmiri ichenye ya ọdụ white ọgbachi echiche ebe ahụ ị ga-ahụ nka m ofu mkpụrụ aja n'ike ya ka anyị na-aṅụ mana ndị nke ọzọ na onwe ndị nke ya dị hụ ụmụ dọtị ebe a ya na-aṅụghị ya aṅụ mana adịghị kịta sida a na-agbapụ bọọhol eme nke ọzọ mana aka na-ekwukwe nke ahụ mana nke ahụ ikute ya jee dọba ya ọtụtụ na-esi Enugwu ejebe anyị eji ekute ya la-aṅụ ya na-agbara ya nwa obere la maka ụtọ ya na-adị iche
mana ha abịala kịta mebie mana anyị emebibeghị nke ndị be anyị ka na-agakwa asụchacha ụwa mmiri ndị ogbu nke ọ ga-adịrị ụlọ mma so ya mere anyị kara n'ogige omenala anyị mmiri ndụla nsilaba anyị agbapụta n'okwute ka nke na-ala aṅụ na township nwa ọ ya ka unu ji mụọ ọnụ Chinedu ọfọmata bụrụ onye ichie na ihe ịkwalite asụsụ na omenala Igbo ọka mmụta pụrụ iche nwanna m ka Igbo nwanna m ya mechara mitin na Sọnde gara aga ọ ga-adịrị ndị ogbu ka mma daalụ ọ na-afụgonu ya ị nwere ike ikwu otu a maka obodo gị ana m ekwusi obodo m ike agba anị mụrụ m ọ ga-adịrị unu mma ogbeke na ukwuruta ọ ga-adịrị unu mma ọ obodo ọma onye na-akpọ gbarata ekwurekwu ka anyị nụ ihe ị na-ekwu gwa ya afa gị na-ebe isi akpọ ọ dị mma ọ dị ka owego ka o si daa ka anyị weziri onye nke onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ebe ka isi akpọ nwanna ndị ekirimen ogbuzuru anyị dịkwa mma nwanne ịma na onye na-amaghị ebe chọọ ịkpata ọ bụ akwụkwọ nsọ ha ji esi ahịa asị Exodus chapter 40 bido from 24 ejighị m ebe ọ dịghị ọ dịghị nso ebe ọ dịghị nso ya da-anụchawụzikwa ihe ị na-ekwu ọ dị ka ha were omenala anyị niile ya awụgara ndị ọcha lechie ndị ọcha anyị nke ndị ọcha ahụ wee na-ewu anyị ka ọkụkọ nwanne m nwoke ị gaa n'akwụkwọ nsọ ahụ ọ sịrị na agbanara ya ọta ka efekwa na ihe ọbụla bụ ihe aka mere ihe ọbụla aka mere gaa wakwa na awakpọ isi ala ya na ya wakwa Chineke ekwuru gbam na ihe ị ga-emere ya bụ ugboro okwute ọrịa ọta gaarịkwana ka o wee ebe a na-azọgụgwụ ka hapụ ịkwụ ọtọ ya na gị bụkwụsị onye ọkpara ha n'ebe ahụ na gị kpọọ ya na ya ga-abịa ebe ahụ gọzie gị ịgụchaa ya ịfụ na ha ga-anara anyị ụka anyị mee anyị Chineke anyị azụ ọkpara chọrọ ka Chukwu gbakọta ha azụ kọtụ m na-ekwe ekwekwedịrị m na Chineke agbakọta m azụ ebe m maara ugwu ya ebe ka Obinna si abụ daalụ abụ nwatakịrị mana ka m tolite wee tinye uche n'ihe nna nna ya mere nwewụ na ihe ha mere bụ ihe ji anyị ndụ tata maazị Chizzy n'obodo m anyị were mmiri ọga nkụ ọ dịka ụmụnna ọbụla wedo mmiri abụghị obodo nye ụmụnna ọbụla ịbata ha nwere mmiri a na-eji ekute ụfọdụ si n'okwute ụfọdụ si n'ọra na-asụpụta ka o ji wee na-agba nwa bụ Obinna amara mana ọchukwu ma ka o si mana ọkọchị mana udu mmiri ọ na-agba mgbe ọbụla ije kịta ọ na-awụpụ ka ihe na-ihe ọda ọ bụ acha ga-agba n'ihu mana maazị Chizzy ma ihe na-abụwa ya mma egwu na ụfọdụ ndị nọzi n'obodo ọ bụ onye ji osuru mmiri aha asụcha ahịhịa dị n'ụzọ jere ebe ahụ oge ụfọdụ nnabụ nwa na-asụ unu nwekwa onye isi dịka onye ichie ma ọ bụ eze n'obodo enwere eze ndị tigo isi n'ụka alụ maazị n'obodo m bụ imirike agụ kpamkpọ obodo nke m bụ ụmụ ezugbo imirike agụ ebe a ka eji mere isi ala ebe ahụ ndị nna anaghị ha bụrụ na agwa ochie tupu ha ndị ọkụ agbapụ wee jebuwe na ebe ha gbapụtara ọhụrụ ọ wepụzie na-eje ebe ahụ ha ji were mee ọnụ ka mkpọ ihe a na-akpọ ya rosi mana ebe nna nna ya ha ji ebe a na-ekpere chi ha ebe ihe ụfọdụ na-emezi maazị Chizzy
akpọchakwa ụka ndị ahụ bụcha ndị isi ụka na-ezoro jesu ekwetekwa ebe ahụ kwa ahụ ọdịdịzi mana a nara m wee jezie were mma maka hapụrụ ebe ahụ bụ ahịhịa achịchasịa m ebe ahụ adịdotekwa maazị na mbuzo onye na-aga arụsị mana Chineke ga-agọzi gị n'ọlụ ama ị na-alụ ndị a na nsogbu adọọ m bụkwara onye na-aga arụsị mana ajọọla m aja wee hụ na ebe a ka ndị nna nna ha bido ana ihe jikọtara anyị ọnụ bụkwa ebe ahụ agbapụ wee jewezi ụka nwanne jisie ike na-eme ya Chineke ga-agọzirịrị gị chi ndị nna nna anụ ga-agọziri gị ọ ga-adịrị gị mma daalụ gọzie gị na-eme ihe ọma ọ dị ka ihe nwanne anyị nwoke a kwuru ugbu a na be nke anyị be nna m anyị were adauru a na-eju oyi mana oluwe n'oge otu a okpomọkụ dị ịchọ ma ha mmiri ka edoga ahụ ije gbara adauru nwụọ ị na-afụ ahụ eju oge oyi bụrụ niile na-ekpo ọkụ nataba ahụ ga-anata wee bụrụ ya na ihe Chineke kere ka anyị karịrị mana ụfọdụ amaghị a na-akọtọ onye na-akpọ ekene gị gwa ya afa gị na ebe isi akpọ afa m bụ Ogbonna Nzekwa ikilezi aga akpọ Ogbonna Chineke gọzie gị gaa n'iru ịma awọ ife na-eme kịta ụfọdụ bụ ibu ndị na-eme omenala ọ dịghị ka ya sị na arụrụ ala ka ịkpara ma ọ dị mere ife a naghị eme anyị lefu na ọnwere ihe dị iche na omenala na dibịa akachiwekwa ihe dị iche na semerian ma ọkatikis na fada pastọ omenala bụ mmadụ imeba anya n'ihe ndị nna nna anyị na-eme o nwegasịrị gide na be anyị o nwere egwu ndị be anyị na-agba mgbe ochie a na-akpọ nkwori so ndị ụka emegede a na-agbazi gị egwu na ma ndị ochie mere ọ na-abụ dị ka anata krismas ndị mmadụ abịa ma ụmụ nwaanyị etikwuru n'agụ a na-eti ya ka mmọnwụ ụmụ nwaanyị na-ekiri ya ndị ga-agụ egwu gị ka ndị ga-abụ egwu agbata emeka ebe igbada dị apị nawa ndị ụkọchị nọ ofe arụsị nọ nke a adịghị emezi ya ịfụ na niile ya jide ihe niile a na-emekpọdo isi ala ebe a kịta na idezi obodo ma ebe ụmụ ebe a na-emecha ego ochie mmadụ adị m na-awụ nnukwu kịta ndị mmadụ na-awụzi ka ọgụgụ onye obere 70 years anya mụa na ebe a ma mmadụ adị mmadụ 130 years ife ọwụrụ ọ ga-adịrị gị mma nwanne ekene m ndị Chineke n'ife unu na-eme na-eme dị nnọọ mma udo dịrị gị ọ dị mma ewe ajụjụ m chọrọ ịjụ omirikiti ndị nna ha bụ dike were ihe ha ji bụ ile ọkachasị ndị nna ha bụ ezigbota dibịa n'oge gboo gboo ndị obodo dị ebe dị iche iche si ebe dị agha wee na-abịa ejiri ya mara ha amara ha bụrụ ndị ama ama n'obodo nna ha bụrụ ndị onye ama ama na-edozi obodo nke ukwuu mana ụfọdụ tonite asa ha ụbụrụ sachapụ ha ezigbote ụbụrụ Chineke dị ha n'isi ha je bụrụ ihe nna ha ji bụrụ ihe eji mara nna ha mara obodo ha ama wee bụrụ ya mebisie ihe na-anaghị emezi n'ezinụlọ ha mebe ebee ka unu nọ gịnị mere unu ji eme ụdị ihe dị otu a gịnị mere unu ji jụọ nna unu jụọ ọrụ aka nna unu ji chekwaa obodo n'oge gboo ewere dibịa na-enye aka ọ na-abụ ihe mee n'obodo agbakwuru nna unu na-enye aka kwụta mgbọrọgwụ na mkpa akwụkwọ nyere obodo aka ndị mmadụ na-adị ndụ na-adị ogologo ndụ mana ịtụta na ugbu a asapụ gị ụbụrụ idebe ahụ na ịfụnachi ọzọ eju nna gị jụọ afa nna gị zabazi afa ndị mba ọzọ ihere ọ na-emekwa gị na-aza afa onye na-amarọ na-aza afa ndị obodo ị na-ejebeghị na-amarọ ka ha si eme ị mara na ọ bụ afọ eji akpọ gị iyi emegide ha ajọ ihe emebezie na ezinụlọ unu bịa ọ bụrụ na ije echegharị ugbu a jee yọọ nna gị mgbaghara oge ị gaa n'eluigwe Chineke ga-ajụ gị ihe eji jụ nna gị jụọ ọrụ aka nna gị jụ ihe niile o were kpọdozie ya isi n'ala ọgbaghara wee dizi n'ezinụlọ nkewa wee juzi n'ezinụlọ gị gịnị mere o ji bụrụ gị ji aka gị bute nkewa n'ezinụlọ unu ihe nna gị mere esi na ọ bụghị ihe mere kama ị ga-ewere amara Chineke na ọmụmụ nke gị wee hazizie ya ọ dị mma eweziri ebe ị chere na ọ na-adọghachi azụ idozie ya ka Chineke wee gọzie gị eju ya juzi ma afa ya hei ndị a sara isi kedu oge Chineke ga-eweghata ezigbote ụbụrụ unu onye na-akpọ
Ọ ga-adịrị gị ma biko gwa ya afa gị na-ebisa akpọ. Nwanne nna gaa n'iru. Enwere ikwu kịta isi na ndị mpaghara bụ ndị ama ama abịakwasa ha isi ha gaa n'ọnọdụ ọzọ mana esite ihe obere nwatụ ya so n'ihe obere nna m ochie dịka ama ama na-abịa Igbo wazion doziezi na makata skul mgbọrọgwụ oge niile nwoke depụtara anyị ga-eji na-enyere ndị mmadụ anya anyị tara apụnyere ndị ụka mmadụ ji mụta n'akwụkwọ nsọ ahụ ekene dị Chineke ekene dị Chukwu ya na-agba gị ọ bụghị ya ama na ọ na-eme ọkwa ịma ewe nke mfụrụ ewe nke na-eme mana na ụmụnna m na ụmụnne m ama ụfọdụ n'ime ha ugbu a ejegozaba afa mba ọzọ mana ihe ha na ha afọ ya mana kama ha ga-eji gbaghachite azụ ekene dị Chineke na ịgbaghachite gị azụ na nke a ọbụ mmadụ sịrị mụ gbanawa na m efu ha ụzọ ụfọdụ a na-asị mgbọrọgwụ dị n'ọfịa n'ọnị ọ bụghị ndị Chineke ga-ekefe oge anyị wa ha chefuru na mgbọrọgwụ a ka ndị ọcha na-akụrụ hazie ya wee rụkwa ọgwụ bute ha na-ego anyị gwere emeta onwe anyị biko onye ọbụla mpe ya n'ọbụ n'ihe omenala mara ihe ọ na-emetụwa aka ya ọta ya na-achị ebe ahụ n'ebe ahụ ka ndị daalụ udo dịrị gị nke a bụ eziokwu anyị anaghị ekwu ọ bụ na nna gị na-eme njọ na gboo a na-alụ ya aka a weriri ihe dị mma nna gị mere nke ahụ dị mma hazie ya nke njọ a tụfuo ya maka na nke bụ eziokwu bụ omenala ọ bụkwa nne inu iyi anya mara na nna gị a na-eme njọ na-ewe afụfụ ọ tara na ọ na-ata afụfụ na ọ tara afụ tupu ọ nwụọ maka na onye ọbụla na-eme omenala na-edebe aka ya ọcha imejọ efu afụfụ ya bụ na omenala na-asọ alụ nsọ omenala abụ ya alụ onye na-akpọ Hello, good afternoon. Ekele gị biko gwa ya kwanye na-ebisa gbadata ya Aha m bụ Tochukwu Nwogbuagụ ndị ka ị mere adịbọ mma echi na presidenti akpọ ya gazie ekesi m ụlọ ikpe n'ọrụ ụlọ na-arụ n'ọrụ Solid FM. daalụ Thank you. So maka okwu urukwu enwe nwanne ya nwoke kapịcha ebe a sị na ya chi saịdị Enugu kpọọ ihe o kwuru ebe a nyere m nnukwute ọṅụ na o nwere ihe mmiri Chukwu kepụtara nọ na okpu ọchị kansụl ha bụ na-arụ nnukwute onwe onye m ihe ọ na-arụ na onwe onye m otu o si wee gaa mmadụ ma ga-ekpụta mosita mmiri na-agbapụta mosita okwute na mmadụ agaghị akọtanwu nke a ọrụ Chukwu na-arụ so ihe m ọhụụ m na-akụ ahụ ibe na mbara ezi ebe a mụrụ m mbara ezi ihe eji mara mbara ezi be anyị wụ Odi Nwogo yes nna m ochie nna mụtara nna m wụ ya nwa wuwere mbara ezi be nna m tata so ka ọ dị ugbu a o nwere okwute ndị be anyị na-akpọ Anaobi a okwute na-eche mbara ezi mama na na na-ekwu ana m anụ Anaobi na-eche mbara ezi be nna anyị anọ nna m ochie ahụ wụrụ odi ihe dị n'okwute ahụ so dịka oge na-aga ihe niile na-aga ọfụma na mbara ezi be nna m mana ndị ọkachamara apụtazi na agba ọhụrụ a kpọta ndị amụma ana-ama ebe si kpọta ha abịara kpọọ okwute ihe ijiri ihe niile mebizicha na mgbe gboo na-awụ nwesịta nụọ nwaanyị na-abata mbara ezi be nna ọrụ nwaanyị naghị atụnwu ime ọ gafeta ọ na-etinye okwu na mbara ezi be nna m ihe niile na-aga ya nke ọma ọrụ nwaanyị na-agaghị atụnwu ime ọfụma ọ na-abata Chineke rụọ ọrụ ya dịka o si wee kwado ya mana abata mebichicha ha niile n'ime ndị niile rụrụ ọrụ a bụbụchi okwute a bute tata ihe ada aga ha nke ọma niile mechicha na-enwe otu ha siri kwuo okwu banyere okwute anụnwa
daalụ ọ dị mma ọ ga-adịrị gị mma biko bee ya nke ka ndị ọzọ tinye ọnụ udo dịrị gị nwanne daalụ daalụ udo dịrị gị ndị niile ihere ji ugbu a hapụrụ ihe nna ha mebiri ihe nna ha gbana n'ebe omenala jiri nkwụ dị be mba ọzọ ọ bụ na-ebutere ha nsogbu ugbu a kama ị ga-eji ihere wee nwụọ ọ ka gị mana ị na-achịrị azụ jee yọọ mgbaghara jee chọọ ndị okenye ibu na maka a ga-esi wee yọtuo kpere Chineke ezigbota Chineke ka udo na-achị na ezinụlọ unu ọ ihe ị ga-eme ejina ihere hapụ gị n'ihe ahụ niile maka na nkụ dịbe mba na-ere mba nri ihe anyị na-ekwu bụ ikpere Chineke n'eziokwu dịka omenala si kwuo. Onye na-akpọ? Ekele gị. Odogwu n'ogbu nka. Ịmala oge mgbegbo na ihe eji akpọ chi ala ogiri. Maka na ogiri si na-adị. Ịmala eji ọbụ akpọ ma ndị kịta aja chi a na-egbu bikon ịmala anụ kete egwofu bugharị ebe ọzọ olee ebute nsogbu mana ibu ogiri si ebe a ibuchegodi osi ebe ọzọ pụta ọ naghị anwụ ebe a ọ naghị anwụ ma ndị be anyị kịta ụfọdụ ndị okenye kịta amaghị ihe nke a bụ iji gosi gị nchọpụta ndị gboo Chineke nyere ha amamihe ha ji chọpụta ụmụ ihe a niile gboo ọ bụrụ na anyị na-ahazi ụmụ ihe a kwa ya ka anyị na-ekwu ọ bụrụ na anyị na-ahazi ụmụ ihe a ndị mba ọzọ aka na-abịa na-amụrụ n'aka anyị ndị kịta amaghị ihe ogiri onye na-akpọ ogiri kịta mana ọtụrụ iji onye mara ihe ọkịta ọhụgụ ụchakịrị a na-abụ ije n'ụkwụ pụtasịa a na-eri ya n'ọnwụ n'oge ụnwụ agbacha ya n'anwụ ọ ga-adịrị gị ma nwanne Chineke ga-agọziri gị mana ọ ga-adịrị gị mma onye na-akpọ ndị ka ị mere nwanne gaa n'ihu n'eziokwu karị gbọ nwanyị eziokwu enwere omenala ndị akwụkwọ nsọ kwadoro nwere nke akwụkwọ nsọ na-akwado ana m ege ntị ndị mmadụ a na-ekwu ihe ha na-ekwu nwaanyị ahụ ga-abụ di ya nwụọ ewere ya kpa mmiri eji saa arụ nye ya ka ọ ṅụọ ma ọ bụ dobere n'ofu akụkụ ụdị ka anyị asọ ya oyi omenala bụ nke ahụ ka arụrụ anyị nke a bụ arụrụ ana maka na mwa na omenala nke m na-agba anị be anyị enweghị ebe a na-eme ya ihe a niile bụ akụkọ chee ka m gba gị ihe ewe ihe m chọrọ ịtụpe gị ọ bụrụ ihe a niile a na-eme n'oyoyo ọ ya ka anyị ji ekwu ndị a na-eme n'oyoyo mechaa ihe niile a na-akpọdo omenala anyị isi n'ala ọ bụghị eziokwu ihe niile a na-eme n'oyoyo ọ bụghị eziokwu ewutere gị ọ bụrụkwa m mana nke bụ eziokwu ndị nkanụ ndị mụrụ ewe ihe bụ alụ ọ bụ eziokwu na-ewere ụmụnna maọbụ nwanne ga-aba ajọ mmadụ na-achọ akụ nke ya mana onye ahụ pụta na-emegidezi maka na di nwanne di nwunye di maọbụ nwanne ya nwoke nwụrụ ọ chọzie ịwakpo maọbụ jee nakọrọ akụ niile nwanne ya nwoke were maka na onwe nwaanyị biko dododo ihe a abụghị omenala ọ bụ eziokwu ọkachasị na ebe nwoke mụrụ nwoke mụọ ụmụaka ọ ga-afịa alụ ka ije nara akwụ ebe ahụ ọ ya ka a na-eje ekpe ekpere Chineke mee ebere ka onye ọbụla nwere ọmụmụ nke ya ọ bụgodo na enweghị ewe ndị ichie ga na-eyi aka na-ahazi mana n'oge gboo na ọ na-abụ nwaanyị isi mkpe na ndị obodo ndị ụmụnna na-enye aka na-eje enyere ya aka ụmụada ndị uyomdi a na-eje enyelu onye aka maka na onwe ezi onye na-enyere ya aka a na-emere ya ndị okenye ọ bụrụ na maka na di ya nwụọna ụlọ ya na-adakpọ ndị ntorobịa ndị ụmụnna na-eje nwụọrụ nwaanyị isi mkpe ahụ ụlọ luelu ya ụlọ onye megbube mmadụ ha eje na-asị na ọ bụ omenala anyị na-ekwu ebe a na ọ na-abụ ụmụ ihe ụfọdụ alụ gbaa arọ ọ bụrụ omenala ọ bụrụ eziokwu nke a ka anyị na-agwa gị ụmụ ya alụ a niile unu na-ekiri na oyoyo apụta kpodo isi na na-asị gị ụmụ mpịampịa dibịa nke ụmụ mpịampịa dibịa nke gịnị mere na ha anaghị eme oge ndị ọcha na-abịabe kemgbe ha na-abịabe ọ bụ na ewero ka dibịa na ndị mmadụ na ndị ma ihe ji ahazi obodo ha wee na-adị ogologo ndụ ha na-echetakwa nke ahụ mana ọ bụ isi
ma ọ bụrụ asachapụrụ ha mere ha na-eji akpọdo ihe niile isi n'ala anyị na-ekwu na enweghị ebe njọ na-adịghị mana njọ abụghị omenala onye na-abụ Hello? ekene gị gaa n'iru Good evening, sir. daalụ Biko, ana m ekenekwa gị maka ihe okwu omenala anyị na-ekwu. daalụ Maka na ịmago na otu onye kọrọ si tọọ n'ime si na onye anọghị ka enyi ozu ọ na-esi isi na-abụ ọnụkwụ. gbam Ihe m na-ekwu bụ na omenala dịkwa mma mana o nwere ndị jizi aghụghọ na-eme ihe omenala tata and omenala na-egbukunu ha. O nwere ndị ji aghụghọ na-eme omenala tata mana omenala na-anwa na-egbukwe ha o. gbam Maka na ine ya n'ihe omenala dị na Baịbụl because omenala dị bifo ụka. O nwere okwu nwa Reverend Fada kwuru na chọọchị otu ụbọchị ọ sị na abịa n'ihe omenala nọ na o nwere ihe ọ na-abụ ndị ụka n'anya ene ya anya n'ihu nne ya n'azụ ọ bụ na ọ dị mma etinye ya na okwuchukwu n'okwu ụka maka na ozikwelu mgbe a na-egbu ụmụ ejima wolu nwa atọ si na ọ na-agba ụmụ ejima mgbe gboo egbuo ụmụ ejima nwa mana mgbe ndị ụka ya n'anya fụ na igbu ejima nwa mmadụ mụrụ amụ n'afọ na ọ dịghọ mma ewewopụ ya si na ọ dịrọ mma mana o nwere ezigbo ihe na-eme ọ na-abụ ndị ụka n'anya fụkwa na ihe ahụ atọrọ Baịbụl ha dispose na-eso datin because of gịnị ọ ezigbo ihe ka ọ bụ o nwere okwu mụ na ndị okenye na-agwa ọnụ na vileji anyị one day a na-asị m na alụsị bụ omenala m taa na alụsị abụrụ omenala maka na mmadụ nwere ike ije Kogi steeti depụta alụsị bunata abị nna ya were na-eme ọnụ akwọtago na omenala dị iche n'ebe alụsị dị na onye ọbụla sị m na alụsị bụ omenala na m isi na onye a na-agbado okwu omenala isi na maka na onye ọbụla nwere ike ije obodo dị iche debute alụsị bịa debe n'obodo wolu na-anya onye na-agwa gị na nna anyị ọ gaghị ihe nna gwa gị bụ na ka isi ekwu okwu a laikere na bikọs na o nwere ndị be anyị na-akpọ ajaachị ihe a na-akpọ ajaachị bụ eji ama nwanne ya bụ anatacha Disemba taa ebe esi nụta mma gị ọma gị nse nne ọkpọrọ unu nsa ka o si mụọ unu jee ebe nne nnukwu ya odegugwa unu si unu na onye a ọgwa nwanne gị nwoke na nkwe nwaanyị ebe awa anyị nchara maka lie nri so na-eduzi kịta anọ ndị agba ọfụla bịa tosi na ya bụ aja ka a na-achụ ya nwa na ya bụ alụsị ka a na-efe ụbụrụ ka a sachapụrụ ha ụbụrụ ka a sachapụrụ ejiri ewu kata imeza na vileji kịta anọ anyị ebe nwanne nwere ike ije na-anụ nwanne ya asị gị gịnị na-anọkwa di ya ọsị gị ile ya makwa ihe na-akọ na anaghị echetezi ihe mgbe anwa onye nchọrọ ikene gị bụ na ka isi wepụta okwu a ọ dị mma maka na ụwọ ndị amalọ ihe na-eme ka isi gwa na redio na-akụziri ha nnugbo ekelekwa gị na aha m bụ IJ Boy for Life esi m ọgwụ lokal gọọmenti na-akpọ mmakọ IJ Boy daalụ ọ dị mma ihe anyị na-ekwu bụ ndị ọbụla na-eme alụ n'obodo wee gbakọnye ya n'omenala ma ọ bụ na eweka ị ga-eji wee jiri nganga ma ọ bụ ngọngọ ịma na nwa ije ya Mike eje ya kwuo na ijiri ngọngọ nwụọ eyi ejiri ngọngọ gbuo gị ije maka na ihe esiri ike na anyị na-akwalite omenala na-asị gị na omenala dị mma ewere nke ịma maka omenala jizi ya na-anapụ ndị mmadụ na-eme alụ dị iche iche wee si ịpụta isi ha n'ọwa omenala ị ga-ata ezigbote afụ maka na nke ahụ abụrụ ka omenala si dị were ya ka mpịachie ya ka anyị chịkọta ya onye na-akpọ bee ya nkenke ọ dị mma bee ya nkenke bee ya nkenke ezi nwaanyị ekele gị gwa m afa gị na ebe isi abụọ ekelekwe gị anụmanụ maka ihe na-ekwu ọ dịkwa mma like abịa na omenala na akịda ugwu abịa na mmiri dịcha iche iche ewere obereke wee tavụ etavụ ahụ ọkwa akadụ etavụ ama m maka etavụ abịa na mvena ahụ bụ mmiri mgbe ochie dịka ji ọbụla n'anya ije n'isi ụtụtụ ije kụta iru anyị ma ngwa mmadụ okwu siri narịtedoro ihe ahụ na-emere ha na ewere ụrụrụ abịa na ụrụrụ ahụ ndị nna ochie bụ ihe na-agọbịa ha ncha wụcha ahafụ ụrụrụ ahụ ada agọzia eke nọ na ya asọrọ na ma nkwụnye na-eboriri ndị mmadụ ihe asọrọ na ha ncha kịta emebisiga unu wee eze na ọ bụ onye iche obodo ka ihe ndị eze ọdịnala na-emekwanụ abịa na ngwu ama ngwu ewere ngwu
ngwu were ajọ were ngwu anụ achebe abịa na-agụ ewere agụ anụ ụzọ nke ahụ echibeghị echi ewere agụ shuru ọhụ ka ahụ echibeghị ewere agụ ọgwụ ewere agụ ije abịa na mmiri ndị ochie ewere tata ebe ndị a na-ejeche onye chọọ ifu mmeri oche wugorite ebe ahụ mana ọ ga-achị agwa ya oje ebe ahụ fụ ọgwa ihe ọbụla ọ chọrọ ịbịa abịa na ọ ga-adozi ewetena gị ọ ga-adozi biko nke a bụ ịgwa gị na aka wee na-echeta ụmụ ihe ka ụmụ ihe a niile eji mara obodo ihe ndị obodo ji dị ile ihe nna nna gị ha ji dị ile chebene ya maka na ihe iji agwụkwanụ nke ndị ọcha ọkwa na ha haziri adị ya n'akwụkwọ butere gị na ji kwesie na ya ike mere iji kwe na nke ha jụzie nke gị ịma ihe ọ na-achọ ibute bụ na ọ na-achọ ibutezi na enweghịzi ebe ị ga-esizi esi ndị anyị na-agbakwuru enwe ka ị ga-esi gbakwukide emegide omenala aka akpọ ogo ya nke ha ga-akpọkwa gị n'Igbo isi ojii gịnị mere na ijisi nke gị ike ndị China jisikwa nke ha ike wee rụọ mgbọrọgwụ ha niile hazie ya na-ebubatazi ya ndị ọzọ onye na-asị na ọ dị mma mere na imirikiti na-azụ ya n'obodo isi ojii gịnị mere na ya ma jisi nke anyị ike hazie ya gịnị mere na anyị ga-eji ọ bụrụ na ndị asịzie na enweghị ha ga-emere anyị kedu anyị atọkwa na ndị ọcha ndị China ndị India Amerịka ndị isi obodo ọcha si na ha achọzi ibubata ihe a ka ha mechara anyị umengwụ ndị butere ka ha si ekpere nke ha jiri ekpere nke ha sapụ ndị ụfọdụ isi ha sizie na ha achọghọzi unu kedu unu ihe unu ga-eme oge ahụ eje kwuruzie Chineke asị gị ebe ya kechara gị kee gị na ana mara mma ana mmiri na-ezo n'oge ya ana ihe ọbụla itinye na ana mee n'oge ya ana uru dị na ya ana udo ye gị mmiri ye gị ihe niile hapụ ya wee soro nke ndị aka mere maka na asa gị ụbụrụ sapụ gị ezigbote ụbụrụ ya tie gị n'isi wee so ha hapụzie ya wabụ ezigbota Chineke ị kwesịrị ife Chineke ga-asị gị nwa m na otu anyị jụrụ ya ị ga-ata afọ ọ ka mma ewere ka isi chefuo omenala jee na omenala anyị mara mma anyị na-asọ alụ nsọ onye mekwana ihe alụ maka na ihe anyị niile anyị na-eme bụ ịdị n'otu ịfụnanya bụ omenala ịdị n'otu ihe ga-ejikọta ya dị n'otu agbata obi amara nwanne ya nwanne amara nwanne ya a na-erikọ na-ahụkọ na-eme ewere onye a na-emegbu agbakọ yere onye ahụ aka a na-enyere nwaanyị isi mkpa aka okenye nọ n'obodo ndị ntorobịa apụta na-ejere ya ma ọlụ ndị n'otu ọlụ a na-ejere ya ọlụ ihe a na-eme na gboo ọ dị mma ọ ga-adị otu a ka anyị ga-esi wee pachie ya ka Chineke gozie ndị Igbo niile ọ ga-adịrịrị ndị Igbo niile mma cheta na ị nwere ike ikiri ihe a niile na ị gaa na YouTube jee kiribe ihe niile nke anyị kwuru n'ụbọchị nke taa abụ m Chizzy Ani omenala mara mma nke ukwuu ka anyị mebe na omenala anyị tụbela ekelela gị mgbugharị ọnọdụ ugbu a ozi ọma eji ọfa abata wee dịrị wee na-aga wee m na 08023301976 08023301976 omenala anyị mara mma nke ukwuu ka ọ dị nọ ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụsi ike ekwe na ha